Ngalaba ihe ọmụmụ History na International Studies na Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu ngalaba ya dị na Igbariam achịkọbago n'okwute ọgbakọ ha nke mbụ na mbụ dọtara ndị dịgasị iche iche nke isiokwu ya gbadoro ụkwụ na ọchịchị egbebelu ukobelu ime ngagharị nakwa ezi ọchịchị na usoro ọchịchị nke ala anyị bụ Nigeria ma bụrụ nzukọ dọtara ụmụ akwụkwọ nakwa ndị nkụzi na ngalaba ahụ tinyere ndị nọgasị n'ọkwa gọọmenti dị iche iche nakwa ndị isi na ya bụ ngalaba ihe ọmụmụ ka Queen Anigbogu kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya, onye ji ọkwa Vice Chancellor nke mahadum ahụ bụ ọkammụta Kate Omenugha kwuru na onye ọbụla nwere ikike ikwu mmasị ya si na ọ bụ ihe dịkwa n'iwu obodo wee kwuo na ndị na-achị achị kwesịrị ịgba mbọ ha hapụ ndị mmadụ ka ha na-ekwu okwu otu o si dị ha n'uche maka ihe na-eme n'ihi na ọ na-enye aka iweta ezi ọchịchị. Ọkammụta Omenugha nke onye nọchitere anya ya bụ Deputy Vice Chancellor Administration nke mahadum ahụ bụ ọkammụta Matthias Anganti kọwara na ndị mmadụ adị eme ngagharị iwe n'ala anyị bụ Nigeria agbanyeghị otu ọnọdụ dị n'ala anyị maka ụbịamụ na aka ike nke ndị ọrụ nchekwa. N'okwu ha mgbe ọ na-enye nkụzi, onye okeokwu nke ụlọ omeiwu nke Anambra steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze mgbe ọ na-ekwu okwu n'isiokwu ọgbakọ ahụ kwuru na ime ngagharị n'udo bụ ihe dị ezigbote mkpa wee kwuo na enwe ngagharị nke eji udo wee mee na ọ na-enye aka ịhụ na onye ọbụla bụ onye obodo Nigeria na-anụrụ onu ya na ọ bụkwa ihe na-eweta mgbanwe n'obodo anyị wee kpee elo otu obodo ga-esi wee gaa n'iru. Onye okwupụta okwu ahụ kpọkwara ndị na-achị achị na ngalaba niile dị iche iche ka ha na-ege ndị mmadụ ntị n'onu ka ha ghara igbochi ha ikwu okwu ka ha nwee ike wee lụkọọ ọrụ ọnụ hụ na ihe niile na-aga nke ọma n'obodo anyị a. Onye kọmishọna na-ahụ maka Power Resources bụ Injinia Julius Chukwuemeka nke bụkwa onye isi oche ọgbakọ ahụ kwuru na ọgbakọ nkụzi ahụ na-ewepụtakwa ohere ịtụ alo ga-aba uru maka ala anyị bụ Nigeria kemgbe o bidoro ọchịchị onye kwuo uche ya n'afọ 1999 ruo ugbu a, sikwa na ọ na-enyekwa ohere inye ndị eji ekwu ha agba izu ikpe elo maka ọchịchị onye kwuo uche ya na Nigeria. Onye jikwa n'ọkwa Acting Head of Department nke History na International Studies nke mahadum ahụ bụ Sir Chijioke Okoye mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu kọwara ebumnuche ha ji wee chịkọta ọgbakọ ahụ si na ọ bụ ka achịkọta ndị eji okwu ha agba izu ọnụ ka ha wee wepụta atụmatụ ga-enye aka ịhụ na obodo anyị bụ Nigeria na ọchịchị onye kwuo uche ya na-agakwa n'iru. Ọgbakọ nkụzi ahụ nyekwara ohere iji wee nye ndị mmadụ pụrụ iche onyinye nkwanye ùgwù. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.